bụ maka na mụ na enyi m nwaanyị alachala ọbala ka ife na-eme m ji eme m. Ọfụkwa kese m na ya amalite asị nwa okolobịa yọtago ịgbago nunu na-eto wee fụ this guy love onya so much. Na fa na-abọfụsiala onwe fa n'anya not the too much. That na fa end up ịlacha ọbala. Na fa ga-anụ onwe fa, na fa ga-eche onwe fa, ọkwa ifugo. So kwanye wee megide ya wee jebe obodo oyibo. Nye lu n'obodo oyibo na struggle. Nọdụ alia very hard. Ya wee megide na ọ dabara ali anya wee bata. Na before ya bata bụrụ na this girl anụgo di n'ọgwara ya o. Andị na nwoke na-anụ ya ji ezigbo ego. Si fụzi anya obulu jeep ọgba side very happy na enjoy ịgbagoli fia ifu na mmadụ nọ n'ofe na-asụ pọtọpọtọ. Mana abịazie n'aka nke ọzọ nyanwa. Ni adụrụ happy. Ni ada afụtazi ụmụ nwaanyị ka anything. In fact na this thing jidetelie ya sa anya. Since afọ na o nwere ife ya na nwaanyị na-eme maka na ya na-afụta ha dịka nsogbu. Ọsị m nne n'ike kwụọla ọtọgwụ ya. Ni anọgidego ni abụrụzi ụmụaka ni elugo gị ịnụ nwaanyị ma still ịnụ nwaanyị na-afịa arụ maka gịnị n'obi aka acceptụrụ anybody n'ime ndụ ya. Ọsị m ike kwụla ọtọgwụ ya. Ni na obodo oyibo kịta maka na ya mesi jebe obodo oyibo that ya chọzi na Naija je nụ nwaanyị. Nọ iwulili na ya ga-anụ nwaanyị. Mana ihe a na-emie ka na-emie. Afọ ịghọtago onye ada enwe feelings, onye achọ dị mma, ya na-afụta ụmụ nwaanyị dịka nsogbu, and na ọ na-afịa ya arụ imekọ ihe or ịdụ serious with any of them since afọ ya na-akwaghalị na abụrụzi ụmụaka na-elugo gị ịnụ nwaanyị mana still na obi ekwere accept anybody. Mana kịta na ya na-agafezi agafe na sị na ngwele nọ ga-ana-agụ ọbụla ịkpa na ya ga-ana Naija je nụọ nwaanyị mana ya chọrọ ịma ife ndị mmadụ lụ. Ma ihe anụnwa ha mere ka ọ dị unu ka ọnyanwa bụ nsogbu ya nwere. And ọ bụrụ na o nwee ife ịma ya nwere ike ime ma ọ bụ na iche na ọnyanwa iji wee tọrapụ onwe n'ụdị kọndishọn a, gị denye na comment section ya ga-anọ ebe afọ ka afọ ihe ndị mmadụ lụrụ. N'ihe ji wee dị confuse bụ na the girl is doing well, happy. It's not like na fa na-ese okwu, na fa na-akpọkwa na-ekwu okwu ịghọta na. Mana ya mụrụzi ihe bụ nsogbu ya. Nwanne m kedu filo? Kedu ihe ọdọgụ ka ọnya bụ nsogbu this guy? Ọdọgụ ka maka ọbala afọ alacha? Ka ọdọgụ nọọ ka maka mwute ịmago na onwe ka ị ga-esi mee mmadụ ife. Ọbanye into trauma. Ịghọta na amị ama na ike gwụrụ. Asịrọkwa m na like before ime ụdị ihe anọ. Ịkala ịgwa na onye afọ gị na ya na-abụọ mmekọrọ the 10 before. Ịghọtago keke isi nọ just like that. Ebekwe m expect na ọ ga na-eme nwaanyị afọ affect because si malụ na ndị mmadụ onwe ife na-akpọ package na onye package chepụta ya rama na o nwere ife na-eme ya adama na o nwere nsogbu. Onye ka ọlụ gị malụ. Yes, ọ ihe m believe. Yes. Ịfụ ndị mmadụ etu iche na ọ dosi alụfa mma. Mba onye ọbụla na-ekpuchi onwe ya sị gị na onye bupụta nke ya n'ụmụ wee weli ya wee kọba akụkọ. O nwere ike mee adụnarịa na mma mana o ji ego ọ pụta ị na-eche na ọ dụọla ya na mma. Who knows? Who knows? Maka na all this ịlacha ọbara afụbe m ebe end well. Afụbe m to be honest ma ịjụkwa m n'ife a chọrọ ịma bụ ọdụ unu ka maka ọbara afalacha ka ife na-eme eji emie. Number 2 wee bụrụ ọdụ unu ka o nwere ife a nwere ike ime iji wee tọrapụ onwe ma ọ bụrụ na ọnyanwa n'ụdị kọndishọn onyafụlụ onwe. Ike gwụrụ. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwoke aka iji ma ife ọ ga-eme. Ma nyekwazialụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.